Ọkụ o juru tirela. Mma nwoke na-arụkwa. Onye nwa dị akwụkwọ wugharị ya. Hey! Nwoke m akọrọ mmadụ ọrụ ụfọdụ na m mụkpụrụ fensị wee banye mụrụkwa mba nwoke ma ọ bụrụ ya na-azụrụkwa anyị azụ. Gbakara ya ma ụzọ mana ọzọ ya ama. Gbakara ya ma ụzọ mana ọzọ ya ama. Onye kwa ya Bọ́ọ̀lù kìí ṣe. Ọgịrị Onye bọ́ọ̀lù kìí ṣe. Nwoke ma ọgụ. Adịrị bọ́ọ̀lù kìí ṣe. Ife nji gbakwa nkịtị bụ na ngọrọ ọ bụla ya ihe mgbe a n'isi kịta anyị na-akpụ ime. Onye na-agwa m onye nwe ama m afụrụ m n'anya. Eweziga na ị bịara ozu atọgbọrọ. Eziokwu dị na ya. Ọkwa m ga-enarị agwa m ma onye nwe. Onye arụrụ ana dị ka ha ọ ndị otu ndị na aba na-ejebe oke iburu eme. Ana m amakwa. Chere m ndị ebe na-ahapụ ebe m na-eje. Eweziga na ị bịara ọ ndị otu. Afụrụ m n'anya. Ndị na aba na-eme. Ọ ka m pụtara ebe a fụ ka ozu m tọgbọ. Ezigbo oke iburu nke na-abụ abụrụ. Isi akarịa. Obere! Obere! Obere gịnị? Chere m. Echere na mmanya adịghị ebe m na-eje. Chere m! Ezokwara m. Kwa mụ na ha dị na mma. Adị na mma eruo na nke na-ahapụ ihe iwe. Chere ka yi drọs. N'ogechi. Emere ebe a sịrị m ka ṅụọ. Nne Ogechi gotere m mmiri ọṅụṅụ. Nne m bịa. O nwere ka ahụ si eme m kịta. Asị m ka anyị banye ime ụlọ ka anyị kpee ekpere maka obodo anyị ka Chineke napụta obodo anyị biko. Ka anyị babakwa. Ka anyị jere. Une une o une une mo igwe azụ anụ ụka Ogwe n'enu ogwe nọ n'ogwe ji o. Atakata abụọ nke izizi. Hey, eze mmụọ obodo anyị. Mgbe m ghọta na awa ada agba ọsọ ebe na nkịtị maka na ọ bụrụ na nwere ife na-achụ nwa nwere ife ọ na-achụ. Igwe. Ife mere igwe. Hey! Ha! Mmiri chọọ mma efi n'anya. Esi m n'okwu alụsị. Mmiri chọọ mma efi n'anya. Ọ gịnị mere? A na-ekwu na omenala anyị niile anyị dị mbụ eme. Omenala anyị niile anyị ji ọbara mmadụ eme na a ga-ebidokwu ya mee ya ka ọ dịkwa ọfụ. Na ọ bụrụ na anyị bido emebe omenala anyị a, ọ dị ka anyị chezoro. Ife ebido dubala obodo a mma. Anyị ga-anọ n'ife akụ akụ, anyị ga-anọ n'ife enwe enwe. Onye baa obi pụta, aka akụla ife, etie ife n'ala, obe ọfụma. Ọzọ dị ka ibi ebu na ya bụ ichi ilu n'ọdụ anya, maka na ya bụ omenala ọkwa arịta ọbụla ka a ga na-eme ya. Mana o mee mmadụ, ọbara mmadụ ka a ga-eji na-eme ya. Ọkara mụ na ọkara mmadụ. Ife na-achọ ịgwa bụ na m bụ igwe azụ anụ ụka. Na-esoro m itezu ihe ofe. A sị na ndị mma onye mma nna nna ya ha ma ndị ichie aka. Nna nna ha mere, nna ha mere. Ụmụ atọ na nke m nke ọ n'iru na-akwụ nke n'azụ. A ga-eme. Mana ka njụka na gị atakata agbụ. Kedu ụdị ọbara ị chọrọ? Onye ajụ ara efu ezi. Ọbara nwatakịrị nwa agbọghọbịa aka mara nwoke ka ya bụ ife wee dị ile. Atakata agbụ. Ife na-achọ ịgwa dịka m kwuru na mbụ na ezuru m itezu ihe ofe ikwu ka a ga-eme. Igwe. Nsogbu adara. Igwe. Nga. Ada na-ekwu maka mpụ. Ga-eme. Ịdị mejọba n'oke? Obe ya ya. Ekwe gị. Igwe ị ga-achịkọ anyị nka. Ka ọrụ ka anyị si kwu. Agha kara aka. Ọrụ ya mkpụrụ. Mekata mekata ara agwụ ike ike ara agwụ otu gome. Ka anyị were emere okwu. Ka nje ka gharị. Sị gawa. Ma ọ bụrụ na agbakata agbakata abụghị afọ na agba elu. Ei. Ogwe n'enu ogwe na n'ogwe ji o. Kedu ụmụ odibo igwe ebe gawa nọ? Ogwe n'enu ogwe na n'ogwe ji. Kedu ụmụ odibo igwe? Aga m ewu. Mgbe a nọ n'ụlọ ụka, oge fada na-ekwu okwu Chukwu, ọ na-ebe ọ na-ekwu okwu Chukwu na-ekwu. Kedu ife ị ghọtara n'ime ya? Aghọtakwa m ọtụtụ ihe o, mana nke kasị m ji n'aka bụ na onye ọbụla na-ekpere Chukwu n'ime mmụọ na eziokwu, ihere ada eme ya. Chukwu ada agbawa ya ọsọ. Asịworị n'ụwa tụgharịbịa tụgharịbịa tụgharịsịchaa n'ikpeazụ oge enwe mmeri. Ya bụ nke njigoro aka kịta. Kedu ife kpatara na igwe obodo anyị na ndị ichie ma ụfọdụ ndị obodo anyị adịghị efe Chukwu? Ife kpatara ya. Ife mere m ji ajụ ife ahụ, o nwere ife Chineke kwupere mụ na nlọ. Ọ sị na ụdịka ife ga-adakwasị obodo anyị a, ụdịka afọ ga-adakwasị obodo anyị a, ọ kacha alfa mma na ha dị nsogbu ụzọ dị. Nwa m, wetuo obi gị. Ọ dịghị ha anya ịnụ ọgụ. Ọ Chineke ka ọ dị ya. Ọsọ ha ha fee Chukwu. Ọ sọkwana ha hapụwa. Ọ Chineke ka ọ dịrị ịnụ ọgụ. Nwa m, bido wetuo obi. Mba nke a bụrụ ma ọsọ ọfa ma ọsọ ọfa, nke a bụ iwu. Iwu ka ọ bụ na ha ya efe Chukwu. Ịnụrụ ife mmadụ. Na onye ọbụla tụkwasị n'obi ya na Chukwu na ife na-adịghị eme ya. Obodo anyị kwesịrị ịtụkwasị obi fa na Chukwu ka ife gawara anyị ọfụma. Oge Chukwu, ị ga na-eji ụdọ wee mụta ha. Anya ka o jisi gị wetuo obi mgbe oge Chukwu rere akwa mgbochi ekewa. Onye jụrụ ajụ ga-emesịa makwe. Ma ha ekwero n'ikpeazụ akpasị ọsọ agụọ maịl. Ihe ndị be anyị kwuru. Ewu ndị odogwu odogwu ọ gịnị mere ọkwa na arụnatọ so na-ezugara ife arụnatọ nwa anyị na-atụ anya mgbe a ga-eli olili eji ọbara eli ọga nekwa egbe na egbe ihe n'ala o toro ka amịa njoroko onwezi nke kwulekwa emere eme nekwa ife niile ka ọ kpọrọ isi n'ala. Uche m adịrị chaa asị na ekwu mere ọnụ mana ekwu anụ mere ntị. Ya bụ na ife a na-ekwu bụ eziokwu na ife mere dịrị isi o ji bee nwee onye mere ife na-eji aga ghata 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 n'obodo. Si malaka ichukwu onye ukwu walụ o nwere ọnụ na-eti ya ọzọ o nwere ọnụ ọzọ na-eti ya. Jee kwadobe ka na ndị ichie m kwado ngwa ndị ichie m aga m ezitere gị ozi anyị ga-eti ya ọnụ. Atakata abụọ n'obodo m oke dibịa m ji enwe ọnụ. Ama nọ mmiri ozuzo mere anyị dị pepe mana nsogbu adịghị ọzọ dịka nwanne ya anyị eje nnete be maazị Ibe arụ adịrọ nwunye ya ha dị mana ụmụ ha bụ ndị otu anyị so anyị eje ka anyị jee nnete ha so nwunye na-agbọ mbọ na-ekpekwa ekpere. Ave Maria onye jisi ike onye jekọta ha lụọ n'afọ nna. O kwesịrị otito haleluya ọ na-apụta awụ m n'ala akụkọ na-aba agụghị ụzọ akụkọ ọnụ ndị oge chọọ ka m gụghọrọ ọnụ ụtụtụ. Akịdị oke ọhịa m ibere dị ewute na abụrụ ibe ọzọ ụra si ekwu ụgwọrọ echebogo mma mma nwoke ibe m ị nụrụ olu m ka na-abụ abụ anụrụ ka ọ na-ada nsọgbara ọ na-aba agụghị kwe ụzọ sịkaba ahụ mba ka ahụ eziokwu Chineke dịrị anyị mma asụkwa m ka m mere m ụtụtụ mba afọ nke akwụkwọ ogwe m ewetara gị mmanya ọnụ obu aṅụrị na niile na-akpa nka nna ọ bụ obi aṅụrị na-akpa obi aṅụrị nke m na-akpa m na-adị elu elu so rapụ ibe ị na-ekwu ị nwekwara nkwụ kpọrọ m kpọọ n'ọkpa m nkụwa anya ọ bụrụ nke aka nne nsọbara adaba afụkwu ife ọwa agbara ọgụ mba bụghị ihe ezi nwanna obere dị denu m ibe dị niile mana nke a abụrụ nke gị ma ewetara gị ọzọ mmara ya abịabeghị wetara gị ya o bu elewa m Gịnị mere? Ana m agbakọzi n'ime obi m ma wụzikwa mkpụrụ obi onye m hụrụ. Gịnị mere? Were mmebe ọyị. Ọyị ga-ada m mma na ama na ịma ka ibe. Ị nọ na ipere mpe. Na ọ na ya na-awọkwu awọ. Na-awọ mba ọ ya awọ mmanya. Na m sị na akwụkwọ n'ụgwọ mmanya na-asị m nye m ọ ga-esi eme. Ebe ka isi ha ka mgbajiji na ekwuo na ya na-awọ awọ. Ọrụkwa ka eche ọganiru m. Ya na mgbara na akwụkwọ n'ụgwọ ke gị bịa ebe mebisi m ọmacha bụ na agbụrụ Chukwu na kedu ibe ọkwa. Ọkpara ka m chọfụtara ibe a nara ekwu. Iso na ndị ọjọọ. Kedu ndị na-agwa gị ibe ahụ? Eze m adị awọ ya enye onye obere mkpụrụ amụ nye gị. Ekwensu. Iwuru ezigbo mmadụ. Ekwensu awọkwanụ mgbe mmadụ nwere ọdụ. Ị ga mara na ọ bụ. Ya bụrụ nwa. Akpọrọ m akịrị ahụ mmanya ka akpọrọ akịrị ka ewu. Ọ bụrụ mmanya. Ọ bụrụ akịrị ka m ji mgbu egwuri egwu ihe ahụ mmanya. Ife nne gị kpọrọ ụwa akịrị ọ bụrụ mmanya. Ozu awọ da akpịrị. Ekwere m. Chọcha onye mụ na ya ga-adị na mma apụ ma ọ wụrụ ehu nọ n'agbụgbọ enweghị isi. Obodo niile amara n'ife ọjọọ ị na-eme. Amara m ife m agwakwana gị. Ama na ịmaghị ife. Ama m ife m agwa gị. Na na-enye ka ị tetekwuru mmanya n'ụtụtụ na. Mebiela m ụbọchị. Ndị be na nke gburu ya ma o nwere. Jekwa na nke ta gị. Ife mebisi m ọmacha bụ na ị na-aṅụ mmanya. Akwụkwọ onwe na abụ nke ndị nsọ na-abụ. Nwoke Ave. Mgboye. Ha akịdị mba. Ezi nke mgboye kwa. Ife a na-ekwu bụ nsị gị ave sị Maria. Bedọcha, ịbịa be anyị emekwu ya baptizim. Akịdị biko ekwe m. Ee. O nwere ihe nsogbu iji gị. Jụọ m. Adị m afụ gị ịdị abịa chọọchị, ịdị abịa ụlọ ụka. Ee, gịnị mezi? Andị ịdị anụkwa nnọọ n'onwe gị sị ka ị bịa drop rosary. Ụka dị n'obi. Ere ezegoro n'elu na-eze n'ala. Obi. Karafa abụrụ anọ. Chukwu nọ ya. Ị bịa n'ụlọ mmanya, ọ nọ ya. Enweghị ka ị gatara kpọọ ya ije ha abụ ya. Eziokwu, onye nwe nọ nnọọ ebe niile. Eziokwu, eziokwu. Ọzọ dị ka ibe ya, biko. Achọghịzi m ka ị na-aṅụ mmanya, ịma na ị na-aṅụ oke mmanya. Ọkụkọ ha fụkwa ma na ji gịnị ka uwe ume. Ọnwa afụzie ịṅụ mmanya, anasizi ha were na-abụ n'ife na-abụ na nzuzo. Ọgụ ya ka m ji wee wụrụ ọfụ n'ife abụ na nzuzo. Kpọkịrịkpa odumodu, odogwu ebu n'isi mgbadike ya kwụrụ ọtọ. Ọ na-atụ onye ọ na-akụrikọ. Mana o nweghị onye ji asị na ya agbaghị na ime ezigbo mmadụ. Ịgba na Chineke, ọ laikiri mmanya. Ya ka o ji dị ọkpara nwere jee ka a na-agba akwụkwọ ruo mee mmiri ọghọrọ mmanya. Mara ịgbara ịgbahụ ụdị mmanya o mere ime ahụ. Mana ife mma ayọzi gị biko aṅụzina nke na-aba n'anya. Nke na-aba n'ọnụ ka m na-agụ. Aga m esi ha agụwa nke na-aba n'anya. Akịdị. Hai, akịdị akịdị. Ee, oge echi ya, sọgụ ezigbo mmadụ e mụrụ n'obodo. Akịdị jeso m elu gị ebere, bịa Maria nyere ya aka. Ọ na-afọ ụzọ. Maazị Okolo, Maazị Obi. Gị na nwa nwa afọ ụzọ si aga. Kezi unu na-eme n'okporo ụzọ ndị mmadụ si aga. Unu emezi n'ụdị ife a. Ife a adịghị mma, onweghị ulu ọ bara. Onweghị ulu ọ bara, onweghị ebe ọ ga-etujego, ihe etujego eluigwe. Ọ nwa gị nwaanyị kpọga ka ọ gụ akpọ nwa gị nwaanyị. Ihe nwatakịrị a na-agwa unu bụ eziokwu. Ada emezi ụdị ihe a kịta. Gịnị bụ eziokwu dị? Doro nwa gị jee kọwarịa ihe anyị na-eme, ịmụ ihe anyị na-eme, ọ na ide emegbu ya. Ka njụkwakwa eze. Ife anyị na-eme, ọ na isoro eme ya. Okay. Ejere m ụka nụ. Nke ị mekwara na-eme. Mba, ka o sokwara mee. Ihe a bụ aja ọbara. Unu achụzina aja ọbara. Chineke adịghị anabatazi aja ọbara. Chineke n'obi ọcha unu. Ihe Chineke chọrọ bụ ndị obi ọcha gị. Ọ ihe ọ chọrọ. Aja anyị mekwuoru gị ebere. Aja anyị na-atụ meru na ebere. Obodo nyụrụ ahụ. Ịbụ ha aba ha obere na-echere onwe m maka ọma na ọba uru na nna ya msi ebe anyị ma ibe mere ụtọ ọkacha ahụ ọ na-abịa bụ abụọ nye m ibe ojizi ọyị tutu na ya dị na mma kama ịgba na ọ na-awụ ọgbajuo nkịta nweghị ike. Nke mbọchị tetere ịyọ bụ mmanya. Ọ bụrụ na nwoke si eme ịmama ọgwụgwọ ka m na-abịa. Mba, Nke tetere mbọchị na kwesị mmadụ ego na. Bịa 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 bịa. Akị. Obodo ọhụrụ tere aka nwere ndị ọdụ nsogbu. Kwụbịa ibe niile nọ n'obodo ka o jicha ọgwụ o jikwu nke nkara na-ewere. Biko, biko, ebuna. Akịrị o, akịrị echọrọ iwe ezigbo ọya. Onye nwanyị, ofe aka ihe ete nkwenu, okwu ekwenu. Ihe ete nkwenu, ma nkwenu. Nene mmanya na-eju ka ejide ka enwetapụ. Onye ka o si n'aka? Ifuru ka nwaanyị na-asọ m ịgbakwu iji abịa nyere m aka. Ị nọ n'ebe a jide mmanya na-enye ya aṅụtapụ. Ibe onye metere na-aza gị. Mma egbukwa gị. Ahụ ọdụkwa m. Ara dọ gị ijide mmanya na-enye na-aṅụtapụ. Adị m ndụ. Ọrụ ya ewu. Isi ọnụ ife ahụ mmanya ka ọsọ mmiri ka ị gbanyere na ya. Ka nne na-ekwe m. Ị ga-egbu m egbu. Ya bụ ị narị ahụ ite nwa. Ọgwe. Ọkwa gị bụ aṅụ ga aṅụa. Igburu ezigbo mmadụ. Aṅụ ga. Aga m ege ọkwa efere gị. Aga ọ bụrụ m ite ite ahụ anya ka m eme. Ahụ adịkwa m ibe ị na-eti m na nkịtị. Nwa ebe a nọ. N'ọnọdụ ọnọdụ iduwara mmanya nye gị. Ịwa ozu awọ ndụ edu na n'ebe nwaanyị oboroko mere ọrịa ahụ ka hụrụ. Mechikwa ọnụ. Mechikwa ọnụ. Ewetakwala m mma mechikwa ọnụ. Ị ga na-ekwu na arụ adịrọ mechikwa ọnụ isi ga ma nọrọ ebe ọzọ arụ anọrọ ebe mechikwa ọnụ akịrị. Arọkọ m abịa bere. Eze keke ị nọkwu ya. Aṅụ aṅụ okwu. Aṅụ aṅụ okwu. Gbọtụ dike m gwụrụ ndị ọchị aka ndị akwa. Ụdị ibe ya enweghị ike ime na ndụ m, ọ ibe njikaba ncha mma. Nwa nwaanyị gbagara anyụ amịrị pụta ọmaburu ọ maka afa na ọ na-azụ. Maazị Okoro. Mba, na ikwunyecha ya kpọọ m ngwa. Ọ gara ndacha na akpa. Mba, ọ ụmụaka. Ka anyị gbago n'elu. Mba, na ọ dọrọ m nke ịgbago elu. Ịma na ana m agbaje na nke nwata nwaanyị ya maka ụmụ ejune. Ya ka m na-agbafọ ka ndị gwalu. Gị na nwaanyị a. Ya bụ ife m na-ekwu bụ na ife gbasara ife ekwuru maka ịchụ aja. Maka na ajụ m ife a ka a gara iji ụmụ anyị wee jụ. Ka anyị ji nke gị wee jụ. Mba, nke m adọrọ ọkụ iji chụ aja. Mana chekwa ihe. Mana ịma na eze mmụọ ka ọ dọrọ. Igwe onye a ga-eji wee jụ. Abụ nke eze mmụọ. Rapụ ya. Ife a ga-eme kịta ahụ ịmụrụ nwa ya na nna ya fụrụ anyị ebe anyị na-achụ ebe anyị na-achụ aja. Nke mkpirisi ya. Nke nke adị ka mkpirisi ọhụụ. Ka adị mma iji nwa adị mma iji ọ maka mma iji bụcha chụwa ya ya ma. Ịma na iro na-adị mma na ana onye ọzọ. Ana m enwere m ana nnukwu ya gara n'iro ya gara n'iro ya gaba na nke onye ọzọ. Ka ebe ozugbo maka na ife ọ Ya Nnamdi. Nnamdi. Ya weta m kii moto. Kii moto. Nnamdi weta m kii moto a. Agadi oke ọhịa m. Obere. Ọ mụ. Ya ị na-anọkọta na ndụ ha nnọọ dị echiche. Ọ bụrụ gịnị? Ị na-anọkọta ruo eruru ihe ihe eme ndụ gị. Echefurikọtara m onwe ka apụrụ ibe eji ede niile nwoke ibe. M sị ka m ji nwayọọ ọnọdụ ala ka m zuo ike m zuchaa ike. Oji nwa a na-abịa m. Ịfụ n'ibe nji agwa gị gburu ezi oyi. Ịfụgo ya? Ya eri mbọsị nwaanyị a na-ara m aka nri m aka akpa m elu n'ala m. O nwebeghị ka isi wee tụọ aro ọbịa be m ka anyị maka esi wee mee nata ya. Anata ya nwaanyị a enwere nwa nkwụ mụ nwee nwe aṅụrị. Ịfụgo ya? Anyị makwa ọ dogo nji asị ka mara m onye mụ na ya eso ka anyị jee yọọ nwaanyị a ka o bunye n'ụmụ m ka ị ṅụba nkwụ ka anyị ṅụọ nwa nwebe aṅụrị. Inenecha na n'obugu. Nenecha. Ọ bụrụ m nwa m akịdị. Anara m ene n'obu ma ọ sọ Chukwu ma obu m. Nke m maka ọnụ m kwuru. Ya nke a na-agwa kịta ka ọnụ m kwuru. Ka i soro m jebe nwaanyị a. Ọ ibe m na-agwa gị. Obere. Bọsị ije anwakwa anwa na ndụ hụ n'ụwa na kpọ m afa m bịa soro m bịa na tent. Nke ọ na-abụ itebetecha ivuru dọwara n'abịa ị nakwa akpọ m bịa soro m jee abịa. Orute edebe so nje weta. Ya bụ ibe na-emekwu uhe o nwekwuru nke ma nke a na-akọ. Ya ibe na-achọ ịkọwara mụ na o nwere mgbe ihe so wee jebe nwaanyị a. Mana ofu ibe m na-agwa bụ ị na-arịgbo elu wachikwe ngada ha maka ijide obene wahebe nke mgbada ụmụazị nọ na-ana enyo obe ha. Onye nwa na-ekpu oyichi ọ kachakwa gwụrụ nwa ka nchọ ka ị nọrọ ebe a igbuo oyichi and isi nke ya wụ ichi anya ọcha. Mụ gụmụnụ ekwugwo m ibe nkwu. Ya ibe na-achọkwa na ihe eso m. Mụ bịa so m. Okay. Jee mere ibe ibetere jee jee ribe ibe ibutere jee ribe ya oke iburu aja jide ekurikọ na ete nkwụ. Ọgwa m o. Ọ dọrọ m nke maka ama m n'aka gị ya mba na onweghị ihe o mechara ọkpa aka ya dị ụlọ ọrụ. O gburu mgbe o ya akwụsị ike na maka ibe dị mma. Ife kakwa na mmasị kpọje n'ihu arụsị dịbe anyị ka ị nọrọ ebe a na-esi ndị nna nna anyị nri ọ ife ka gị mma. O nweghị ife ọzọ m ga-agwa gị bụ iru ebe nwaanyị o were ya ụdọrị na ngada ugbua. Ịba ọnwụ na maka ụdịrị aṅụrị na-enwe na ngada nwaanyị a mbọsị a ihe na-ekwu okwu. Mana ị chọọ na m ga-enyere gị aka. Ọ bụla mmadụ agaghị nwere mma o nweghị ihe gbara uru eji ndụ ume ma nwata nwaanyị ịrụgidego ịpụtabụ na ịgafe ị ka na-arahụ ụra. N'Ogechukwu. Emechabeghị ụkwa. Ị masịkwa ka ọnụ dị n'ụkwara. Biko sị ma ọsọ na ezigbo aka oji m maka ntikwu n'aka m. Ọ ife ihe eme na ọ na-abụkwa anyị na-eji. Ọnụ dị n'ụkwa ebukakwa. Ị nwere ụdị agụụ na-agụ m ebe a kịta anyị. Ụkwa na-atọ ụtọ mana ee ọnụ dị na ya na-agbalị m obi. Hei, si agwa. Sị ma ọsọ, sị ma ọsọ. Ọnụ dị n'ụkwa ọ na-agụcha m ike. Ogechukwu, itetago? A sị m ka m gbaa anyị nkịtị maka afọ m na ezumike dị n'arụ. Ya ka m jide akpọte na jekwa ka ibute oche gị tinye aka ka anyị rụchaa ụkwa ọsịsọ tie ya. Mmadụ na ụda ajọ nnụnụ kịta. Ajọ nnụkwa? Gbasara gịnị? Gbasara nna m. Afọ m ebe obodo anyị ndị obodo anyị na-egbakọ na-akpa aja nkata gbasara nna m. A na-emechakwa n'ime ụlọ a abụọ nna m. Ọma mmezuru. Nna anyị, saa anya gị abụọ. Mara ka isi akpagharị n'obodo mara ndị bụ ndị ọyị gị na ndị bụ ndị ọjọọ. Ọ gaghị eme. O nweghị nkata ọbụla ekwensu kpara n'ezinụlọ a ka ga-emezuru. Ihe mere na anyị adịkwa ike ekpere o. Ezinụlọ anyị adịkwa ike ekpere kịta mana nna anyị dasa ma nkwụnata ka ihe a echiche anyị na-emezu. Anya ga-aba saa anya ya ọfụma ịma nwụrụ mgbe ha ji wee fee n'anya ihe anyị na-ekpere Chukwu ọ na-ewute ha n'obi mara aka ya ebi ha n'ala. Nna anyị dasa ma nkwụnata ka echiche ha mezuru. Jee bute oche ka ị nọ usoro anyị n'ebe a. Nwaanyị nke sie ncha. Ọzọkwa na obebezu bụ ụzọ ọdịkwụ na nke. Ngwongwo na ngwongwo. Hey! Asị m na ọkụ na ndị na-ege. Hey! Obere! Akịrị oke ọyụ. Ọkwa na-awa karịa m etu a. Asị ka m bịaba be. Mba fụrụ n'anya. Ịma bụ na ndụ m wụ na-eje. Agbasara m. Mba abụrụ ndị na-akpọ ọnụ nwa kwurikwuri. Mba, o nwere ka ihe esi wee nọ ichekata ibe na-eme n'obodo anyị a ọnụ ha na-eme wuriwuri. Ọ na nke gburu ya ka sị gbajere eje gwa dewa ihe niile were gbadobekwa. Mba, ihe eje ọbe gburu ya maka ya bụ gburu ya bịa be m wekọrọ ihe niile nwere ebe a. Ihe eje ọbe ya. Chọọ nwa ibe dee niile were gbadobe. Mba, nwa dị. Nwa mmiri ngwa. Eh? Oge mmiri ya akpụrụ na akpụ. Ya eje ebe gburu ya. Ka ndị mmiri niile were gbadobekwa. Ee, akịdị akịdị. Akịdị akịdị. Obele. Ọkọkọ mmanụ ihe eji ofe gburie. Mba, kute mmiri ka ndị niile. Ofe gburie ka akwara ka mmiri mma. Were gbagobe. Ee. Ngwa na ahụ na-abịa. Akịdị akịdị. Mmiri. Hey! Mama ọsọ! Obere! Mmụọ egbuo egbuo! Mmụọ egbuo ka rụrụ ya aka o! Ebe nwere mmiri dọbara anụmanụ kakwu. Mmiri a na-adị na mma. Adị na mma m na ọhụrụ. N'itete mmanya. Nwetazie nri. Ido ha. Hey! Mmiri o! Ọ mmiri ka eji eri anụ ule. Gịnị na mere? Onye ma ugbe gburie. Eh? Iji na kiri ma gburi. Kedu ihe mere dị? Ihe mere mere ka. Ibe bụ nwa obere mekwuru n'obodo na. Ebe ọ be gburie. Nka. Ọkwa mmasị ka m chọkwara ebe anyị mma ijide ka mmemi na nwaanyị. Ijide mmanya m nwụtọfụ. Ọkwa nwanne ka m na-ahụ m na-adị na mma. Ọ kwefere dị mma mụ na ha. Obie. Ọ kwefere ebe anyị nọ kịta aja ọcha obie na. Obie na tata abịa bezina be m. Kedu ibe ọ? Lekwo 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 nwa. Ọ nne na ihe a. Akịrị bịa naba. Dabụ akịrị naba. Naba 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 naba. Ka tinye ilu. Naba. Ọkwa onye ahụ. Naba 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 obi obi. Nekwe nekwe ifuru ọ. Ude gwa m si na di esi ka agwụkwa gị uche gị dịkwa ya o si na di esi ka ịkpachapụ anya gị ihe a na-ewusizi ike n'obodo niile ị na-afụkwanụ na ka eko si bụkwanụ nwa ngwa nke anyị mụrụ amụ jiri aka ya na-aga na-akọgharị na-agwagasị ndị mmadụ ya takwana ya ụtọ ọrụ ife ọfụ na nlọ ka ọ na-akọ nna anyị ka isikwanụ n'obodo a pụọ ọkwa n'osisi inu na-aya egbu ekwuru mmadụ n'ụgbanaba. Oriakụ m dịka m gwara ụbọchị ahụ nwa akọrọ nla agwa gị na onweghị ihe ga-eme uche na echiche ọbụla onweghị na-eme na ọ bụ ihe aka ya na-asị na onwere ihe na-eme na onwere ihe na-eme na emechaa kịta ihe amamihe ka anyị rapụkwa n'obodo a ka anyị rapụkwa n'obodo a jee chọwakwanụ ndụ anyị gbawa ọsọ ndụ anyị mgbe oge ka dị biko kwanụ ka anyị pụọ n'obodo a. Igwe ma ndị nwa bụ ndị na-eso ya enweghị m ike ịghọta ibe na-aga. Ha jụrụ nchegharị, ha jụrụ mgbanwe. Mma, ka ndị ka m zụta mmiri. Sị m ka ndị zụta mmiri. Onwe ife na-eme m, aka Chukwu dị n'isi. Sitezikwa na ọnwa mmeli ka m. Ọbala chagokwe mmanwụ n'anya. Nkata agbagbu onwe ya. Eze mmụọ obodo anyị atakata agbụọ dike mbosi ụtụtụ nwoke teghete ekene mụ azụ anụ ka na-ekene eze mmụọ atakata abụọ oke dibịa eze dibịa obodo anyị nnọọ ije ọ sị na ọnwụ Igbo karịrị ya aka. Ọkwa mụ nwa ka ibe anyị ji wee gba ọsọ okwu mma. Ọkwa nji brik wee bido ọrụ ụlọ mechie were ọtọ do onye ya bụ ọtọ mechie tikpo mana ya bụ na adara ọdụ m n'aka nri dị m n'aka ekpe a sị ka afịa ụzụ afịa ụzụ a sị ka aghalị afịa n'ụzọ ma sị afịa n'ụzọ. Ee, ajọ ọbụla abọ nji nke nji egbu onye chi ekwe na nke nji egbu onye chi ekwere. Anyị obodo anyị ji afụ ụzọ. Igwe akwa akwụrụ akwa akwụrụ ya bụ ichi elu n'ọdụ anya ya bụ ichi olu n'ọdụ anya ya bụ ugo ebele na mgbagbu ya bụ mmiri nọs n'ọgbụgbọ ọna mbụ aja anyị chọọ nchụ nke anyị ji mmadụ wee na-ajụ ọbara mmadụ wee na-ajụ nke anyị eji nwa agbọghọ na-amara nwoke na ọ fọziri mkpụrụ abalị na-atọ ka ọ dị mee n'ama mkpụrụ abalị na-atọ ka ọ fọrọ ka o mebe emebe n'ama ọzọ sị ka anyị mee ka ị mara bụ na ya bụ nwatakịrị nwa agbọghọ amara nwoke ya eji wee jụ ya bụ aja ọ ga-anọkwa n'okwu alụsị aja kwụ aka chi ya goo fote ọ bụzala aja ka ya jụ. Eze mmụọ obodo anyị atakata abụọ dịka m gwara n'izizi okwu m maazị egwu adị atụ afọ buru nsọ agha kara aka dị ere onye ngwa ụlọ ka i kwuru ka anyị jere anyị na-abịa anyị zuru ka eme ịgbara ka ị na-adị jee kwadobe ma anyị soghị n'azụ. Igwe obodo onye ofu ụkwụ anakwa na-aza akwa akwụrụ izuru ka eme eburu dịka n'isi igwe n'oluo ọbara chagokwa mmanwụ n'anya. Odogwu dibịa odogwu dị na dibịa igwe ekwere igwe ekwere ọnụ anụmanụ a na-ekwu ya ka ikwere udo mechie gị ọnụ bịa onye na-ekwu ikwu na-ekwu amakwa m egwu mechie ọnụ gị ebe a. Ọ ka izizi emere ya Ichie Okoro hapụ ofeke ofeke so n'ife a na-eme Okoro jiri m kwọ maazị eze ya kwado oge ichi nwe m onye ka anyị ga-echu ozugbo udo wee dị n'obodo anyị. Ọkwasị ijebe ejebe gị na-ekwuso igwe ọkwasị ijebe ozugbo mana igwe wee mechie ngwa ifu nwoke ma igwe ifu nwoke ma akpachara anya onye ahụ echekwa n'ife a na-eme. Onye bụrụ igwe ekwerekwa m igwe ekwerekwa m ekwerekwa m igwe ofeke igwe kwusie ikwu iso n'ife a na-eme. Ị na-anụ ibe ike asịghị na ọ pịta nke ewunu ya bụ isi ahụkwara mana ibe na-ewutezi ibe ndị na anyị nọkwuru ụmụ nwaanyị ụmụ nwata nwaanyị asụjekwa emegbu ụfọdụ ọhụ gwa na igwe na-arụ akụkọ ewere bụ anyị wepụtara nke bịa n'ime ọkwa ma ndị ichie ma ncha ndị agbakọrọ ba ma nke na-ewute m obere obu adị m mma ana m atụ ajọ alụ ma nke na-ewutekarịcha m na-ekwuru ekesa m eze mmụọ akpa dufu dufu mba ihe afọ anyị ị nọ na akwụbe nna gị ihe egwu ihe afọ anyị nso akwụbe unere ọ tụrụ bịa nwoke m n'ala Ọ bụrụ na-aṅụ mmanya o ọsụ mmanya ọ bụrụ na ana m aṅụkwa mmanya o ka ya nwa na-aṅụ nkwa na m aṅụ onye bụ ọmụ mba na ama m ihe afụ maka na m achọ ọbara ọbara. Maka ọ bụla na-achọ ọbara ọbara efu m. Maka ọbara ọbara ka ị na-eri. Mekwe gị. Ọ bụrụ na igwe n'obodo a. Atụwara baalụ ebe ha si egbu nwatakịrị aka. Oge unu menwu ha ya. Amara m. Ọ bụrụ n'obodo a. Na Chukwu anọghị. Hapụ ndị aka ịfụ. Ịmakwa ole ndị ofu mbọsị ete m ndị aka nkwụ. Ịṅụba nkwụ. Ibe ihu. Gịnị ọgwụ dịrị onye adụfuo m n'afọ si ebe akpọfuoro onye ị na-aṅụ mmanya. Ngbukwa onwe ha na mmanya. Mba ibe na-agwa abịa omeme ụdịrị onye a ọkwa jide adụfuo m n'afọ si ebe akpọfuo ya ịṅụba mmanya. Ebughị ka obene. Ife ọma ka na emerekwa na. Na-eje weta mmanya. Ife ọma ka na-emere gị mana ihe aghọta. Abụgwo m na isobe. Ịma ha na-ekwu ọ dị ka iwe. Abụgwo m na n'ọgụ na ndị na-agbakọrọ aka. Esemokwu adịkwa ma anya ma bidokwa. O wee kwuru ya sị na igwe na ndị otu ya ebido asị na nwa anyị ka a ga-eji wee chụọ aja. Ọmangalụfa biko nu jee jee ya ọba fanụ. Mana nsogbu adị mmejefu igwe. Onye na mụ gị nsogbu. Kedu ife ọwụ? Mụnwa bụ Ogechukwu ka fa nesara anya sị na fa ya eji wee chụọ aja. Ma biko ka m tụkwara onwe m ọchị. Mpe m ife ya eme iri gwafa ma ọ bụ na fa ji nwa mmụọ bụ Ogechukwu nwa mmeri ha ji nwa mmụọ wee chụọ aja. Ama m na m adị efe Chukwu dị ndụ. Mmalụkwa na nna anyị dị asọ kwụ m n'afọ ma ọ bụrụ na nwa bụ Jesu Kristi. Jee gwafa ọ kwefuru iruo kịta ijebe ebe igwe iru ịgwafa na nsị na mụnwa bụ Ogechukwu na fa ya eji nwunye wee chụọ aja. Na m efe Chukwu dị ndụ. Amen. Amen. Nwere ife ga-eme nwa m. Nwere ife na-eme. Enyekwara onwe gị nsogbu ma achọta. Ọ dịgo. Onwe ha ka a ga-eji chụọ aja. Otu Ogechukwu kwuru otu a ka ọ dị. Ọ bụrụ ya. Ha, Ogechukwu. Ya ike esi gbasara ite n'ọkụ mgbe obere oge nna ya abata kịta agụụ agụ. Jee nye m mkpọkụ, jee weta mkpọkụ. Ha, pani na ene kịta na ọ batabago. Nna anyị batago. Ọkwa nne nwa o. Ọkwa ka nje bute nne ewu. Gwa nwa wa si nri n'ọkụ ya ka ọ nọ na-akpụ ihe na Ị mana eji egwuregwu mgbe igwe ka njeru yọọ ya ebe ọ bụ na nna ụlọ ekwuru a ga-eji nwa nwa ya were chụọ aja. Nsị ka nje yọọ ya ka ha chọ na ihe ọzọ wee mee ya. Igwe jụ si na iwu na ọnwa nke a ga-eji na ọ bụ na mgbe m nweta nwa m ka e were mana Chukwu agọzie m. Ya jee weta nwa nke igwe nwe nwa. Ọ bụ ọkwa nwa nna anyị kedu ihe anyị ga-eme? Ibe a ga-eme kịta abụ na anyị ga-akpọrọ ya kịta pụwa kịta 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 kpọje ebe nne ya ochie. Ngwa. Kpọje ebe ahụ nọrọ. Nye m mkpọkwa nye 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 nye. Bịa bịa bịa. Ogechukwu ba jee kwado bịa jee kwado. Biko nwa ya nọ ebe a mma gbanawa kịta ọ nnukwu ibe eme n'obodo anyị Ha chọrọ iji nwa wee chụọ aja. So nwe ka mkpọpụ ya ka ọ gbata ebe a bịa nọrọ kịta. Mma agbanaka maka igwe na ndị otu enwegide ịchọ mbịa be m. Ya nọrọ ebe a ka m gbanaba ozugbo. Ngwongwo juru trela o nweta ụkpa ya ya wụ nke anaghị akwụsị ụzọ. Ị na-emezie ụnụ gatazie bụ onye mmeri na-aga ụlọ ọnachike orire o nweghị ebe eje ha bụrụ otu obodo nke ọ gbasara gị? Ọ gbasara gị? Ọ gbasara m gị ka ụnụ na ya ibere ọ bụrụ na ibere ka ụnụ letara anya yiri wee na-ejere anyị bụrụ okoloza ya ụnụ ọ bụrụ ka anyị si dobe ya ana m ahụ ụnụ na-abọ nkere nke ya gbakwanụ mbọ gbanwee omume ụnụ gbanwekwenụ ya ịgbanwekwe ya ụnụ mebie m n'ụlọ ụka aghara m ụnụ fụa. A na-akpọ gị akidi ka na-akpọ gị nwanne akidi ụsọ na ị ga-akwụsị anyị n'ụzọ na-akọkwa nọnsensị ya na-akọ n'ime ọfịa ka ị ga-enweta onwe gị. So gbuo onye ka nka ma n'ụlọ ụka anyị na ya na mmeri na na mma ịbụ ndị mụ na afa na ekpere biko ka anyị ziri ekwu ozu nwụrụ anwụ biko ụnụ emebikwarara m oge Chukwu sọ ya wụ nwatakịrị mma na ekpere mmeri nwa ma gburu ya ka o nwere mma ya nwere nwa ha ego na-ekutere Igwe, ezi ife ji nwatakịrị a na ndị asị apụta amarakwa m ife ji ndị a na-ajụzụ m ka m jụọ na-ajụ m ka o Igwe Igwe na Maazị Eze Maazị Eze Igwe jedu nwa gị nwaanyị Igwe nke mbụ ka nwatakịrị apụ ije kpa nkụ ruo kịta afụbeghị m ya negodi ihe mmadụ na-akọ okenye dị ka gị aga m efu Igwe jee kpọọ eze mmụọ kpọrọ m eze mmụọ gba ọsọ ụkwụ kọba gị n'azụ hai ifu nwoke a eze o sigo na nkụ banye na mmiri o wee si na nkụ Igwe ọdụ sọrọ na mma ọdụ sọrọ na mma atịkịta abụọ Maazị Eze awụgo m naanị ọ wụrụ m parapara nwatakịrị a kwesịrị iji wee chụọ àjà nwa ya nwaanyị ka udo dị n'obodo anyị kpọrọ zofuo nwatakịrị a ga-eji chụọ àjà ka ife dị mma n'obodo anyị ma wee jee zofuo ya na-akọ ife a na-akọ. Eze m sọsọ ife a na nwere ife anyị eme maka ịbụ ọ gịnị ka anyị kwesịrị ike ime Eze na ndị bi ataka ọwọ. Eze na ndị bi atakala ọwọ. Na onwere egwu du abịa njọ. Onwere egwu du abịa njọ. Anyị achụ aja. Afụrụdena. Afụrụdena. Anyị achụ aja. Ọ bụ m ife ọ ga-ebebe mmụọ. Sikpụtara m eze. Igwe sikpụrụ maazị eze siso m na. Onwere egwu du abịa njọ. Igwe ibe amara ka anyị. Ajakwa aka akwụ ọbara a sị na ụkpaka abalị esike ike mana ọ bụrụ mmadụ niile ya atụ ya ajakwa aka Oji ụtụtụ ata akị na anụkwa n'ibu garị na-ada na ntị. Ọ ka o mere. Akwụ eke, akwụ ọbara. Odobi n'ama. Oli n'ike. Nkume anyụrụ ọbara. Ajakwu aka doo. Ajakwu aka doo. Ajakwu aka doo. Ajakwu aka doo. Anyị ike gburu ọgwụ bụ alụsị. Anyị ike gburu ọgwụ. Anyị ike gburu ọjị bụ mkpaka. Ọlịkwa elu. Oje ya bụ. Oje ya bụ. Oje ya bụ. Oje ya bụ. Ajakwu aka doo. Ajakwu aka doo. Jere mama egbu onye ụjọ. Anyị ga-egbulu ọgwụ na abụgo na-ejere mama ọgbakọ abalị chi nke ọgbakọ mmadụ cha ya. Unu abụgo na eke na ibe unu na-edi elu. Unu abụgo na eke na ibe unu na-edi elu. Nne Uche. Biko kpọna Uche. Ịma ya agwago na ụmụaka ka o wee nweta mmadụ ya na nke o wesịrị ejebe akwụkwọ. Onye na-alụ ịmara ọ dị mma. Ọ dịkwa mma. Agwaghị nwatakịrị mmadụ ya na nke ọ nọ na-eto na na unu nkịtị nwe ihe onye na-alụ. Uche! Uche! Mama! Kpọrọ m Ogechi. Gị na Ogechi bịa o. O nwere ihe nna anyị chọrọ ikwu. Uche nwa m na ọ kpọrọ unu. Ihe nna akpọrọ abụ ihe ọzọ. Ihe njegwa ahụ achọrọ ka gị na mmadụ ya na m wee jebe akwụkwọ na-eje akwụkwọ maka ọsọ chụwa nwatakịrị be ikwu be nna ya ọ nana ikwu nne ya ya gwa anyị etu a ọ dịghị mma na ntị Chineke ya ekwe nke nna m ochie daalụ Chukwu na-akọziri m Jesu onye nwe Jesu Kristi akọziri m nna anyị da-asa agbakọlụ m n'ume obi aṅụrị na-eme m. Ama m na obi dị gị mma n'ibe ego. Obi dị gị mma. Anyị kelebe Chukwu. Ọ ya adị mma. Obodo yụrụ ahụ ọ na-esi igwe bebe. Obodo ọbụla yụrụ ahụ ya na igwe bebe adịgo na mma. Onye na-ana igwe dị na mma ọ na-anụ ahụ isi. Ọkwakọ a na-abụbagharị n'obodo anyị makwa ebe ị na-azụ. Eze mmụọ ọnwụ ọbara. Ụwa niile amara kwuo kwuo onye aka ya dị ọcha egbugbuo ya. Ọ bụ ka ị ga-awụ ebe ha ma ya ma agbachacha ha ibe dị. Akịdị ọkwa abalị akịdị ebule ebulelu mma tụlụ ọbọ maka kwuru na-awa egwu o nwere ịba anyị anụ ebule ebu ị na-ebugheli. Ee, ọ bụ na ịbụ mmadụ ọ bụ na ịbụ mmadụ ma nzighị ite bụghị ajụ inenekwu ma ya dụba o nwere ka m ga-esi kpọsịa mkpụrụ ọba gbabakwa mkpụrụ nsi egwu. Ee, lie ebule na nna gị na-achụ atụrụ. Ebule ebule mma tụrụ ọbọ maka kwuru na ahụ egwu onwe ebe ịba anyị ya nwere na ebe ịba anyị ya. Obodo nyụrụ ahụ igwe bebe ka gị. Bye. So m gị na-ebuje ha ebuje ha ebunatakwa ha ya ụbọchị niile. Mana ego ne ka anyị na-eji m o nwere ihe dị ya ya na-emesi enye m akpa ego na ọbụla. Ọ ka mma na nyere anyị nnu ego. Na nnu ego na ego ego na nwe ndị ọrụ na oge eme. Ka ha bịa nwunye nwere nsogbu gbakasịba anyị ahụ nụ. Anyị makwara etu ụbọchị dị. Welebeghị ma lebe m. Ọkụ ọmụtụ ụmụazị na Efugo na anya. Nna Chineke na-alụkwa ọlụ ebe ebe. Chineke dị Chineke na-adị ndụ ọ kwanye. Nsogbu adịrọ ka m ji maka ba maka chakwu ka m ji maka nna ya ego na-abụ. Ma kwanye gị ka na ka akpa ego na-abụ na anyị bụ na mmiri anyị ga-ahọrọ ọgbakọ. Ngwa buru ha ga maka ihe ndị agba mbọ bụrụ na ebuje ha agbata ha na-ebunata ha. Apa? Orangnya yang saya berarti. Hey! It's okay, okay. Oh, where you lamela anya? Agogo nye nke ọdụ ọ dị ekwe okwere ọ dị ekwe ọhafụ ana m obodo m awụ Akidi, kedu ka ime? O nwere ka m nwaanyị ibe m harawa o wutegbuo nne m ọkwa onye aka ya dị ọcha ka e nechara m anya gbuwe ochi ka ọ dị. Mana ogbu ibe na-agba aṅụrị n'elu ụwa na bụ na onye gburu mmadụ o mechara ọja nwa. Nke a bụ iwu. O wute m mana ka o si ewutekarịcha mbụ ọnwụ na Mr. Eze kwere ibe na-agwa ya ịnọ nọ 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 ịfụta gechara ma ọnwụ owu shọt ọ na-enyere aka ịmara ọnwụ na mbụ mmadụ nkịtị a nakwa gbuo m. Ọ ibere bụrụ nna aṅụchara mere nka ji wee bụrụ odogwu kpọkịrịkpọ odumodu dogbuo eji eje mba eje ọrụ dịka ndikerere akịrị gwọrọ n'ite ogbuo ndụ na-asọ ya nọ ọva eji m egbuchara ncha mana eji m abịa ka nnaba na ibe na-ewute m na nne onwebeghị ibe o mere eme were hafụ ụwa. Akidi jewezie ụdalụ. Ibe nwoke hafụrụ were mana ọ bụrụ na ị ga-ekwe ekuchi ya ahụ n'ọnụ Mr. Eze na-arahụ ụra ndị nwụcha ihe na nna aṅụbata a na-ahụ onye gbara m mmiri ọkụ n'ukwu ana m obodo m. Oke mmiri. Yabuzba. Oke mmiri. Achọrọ m ka ọ baa ọnụ ntị. Aja anyị na-achụkwa afọ ọbụla elugo. Onye ọbụla na-eme dịka okwukwe anyị si wee dị, ụnụ ma ife na-eso ya n'azụ. Ọnwụ, ala na ebe ndị ọzọ. Yabuzba. Oke mmiri. Yabuzba. Oke mmiri. Yabuzba. Oke mmiri. Ka emekwa anya nwoke a dịcha m ka onye otu nzuzo. Mechie ọnụ ụmụazị na-esi okwu karịrị ha. Mechie ọnụ ihe abịa Chineke nna si n'Enugu ezite ka e wee na-agwọ ndị ọrịa. Bịanụ ka anyị naba na chi ejigo biko. Oya nụ. Kama mma etokwana ya o. Bịanụ ka anyị naba. Etokwana ya o. Bịanụ ka anyị naba. Nwoke kedu? Ọ dị mma afọ. Egwu oge m. Afụ m na ị ga-ezigbote ụdị mmadụ ofe ego. Ee, nke a ịkpọ ma ọ nwere onye mma ndị mmegbu mmegburu gị ma onye mmegburu gị. Onwe ife a ga-enwe ebe ị ga-egbu na-eke. Nọ na-enwe ife nchọ ka gbanwee ọnọdụ. Kedu ka ị ga-esi wee fụ ya ma ọ bụrụ na ị kwụsị ịgba ụgbọ ọgba tum tum a ị bịa kwụba ụgbọ ka m? Chineke na-atụkọ n'aka ụmụ nwaanyị aja chelụ gị nwa bụ nwere kwụsị nwa ya. O nwere onye ibụla agba ya juga n'ọnụ ọgwụ sisi nye sekretara. So obere ife ka ị ga-emere. Ga-ememele ụmụazị na-abụ anyị bụ banye n'ụlọ akwụkwọ ịma ndị papụ ọfụ na ụmụaka a ama mfache maka na nna fa hanyere mfa n'aka mana nwoke ahụ adịghị eme m na ya bụ achọrọ m ịgwa onye fa na ọdị gị na mmefe mebe njikọ gị ọ bụrụ ife ndị ị na-akọ ka m na-ekwu ọ ife ọ ga-abụ inye m kịta mgbanwe ọnọdụ mgbe igwe otu ụgbọala nye gị 5 million naira mara ka eki chere na keki chere ndị eji mebi iwe ọkwụrụ ya ọtọ negodo ụmụazị na-asị mkpọnye gị elekwuru ụmụ ife ndị ekekpata ya aka ị na mana chelu ọ ụmụazị nji a nata ego nji eli ife ka ị na-asị mkpọnye gị ka mana were ife bụ 5 million otu ụgbọala anyị na-afọ Ị ga-akpọliwe ndụ m, ị ga-akpọliwe ndụ. Onweghị ihe na-eche, ihe ị ga-eme bụ gwa m mgbe fa ga-eji wee ya ga-eji gbasa m bịa. Enweghị ife ị ga-eme, just kpọta ibute mfa mgbarụfa ya napụzie m ndị nke ọzọ. Ọ bụ sọkwa na onwe ka esi mezie kepụ dapụta azụ onye kwuo onye jụọ iwere ego mechie ya anya iwere ego mechie the person anya ijide the money iwere ego mechie mmadụ anya nwere onye ga-ajụkwanụ onye na kpọpụtara m ụmụazị ndị a ịlapụzila m ọrụ. Na ọ bụzi gba ọkara ketakwa na nkala na ike isi n'ọgba na ugwu ọfụma dịka mma ga-esi alụ ka nje gbakọta ndị elu ngwa jide ekwentị a m ga-akpọ gị na mpụta. Hey! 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 Ife na-emezi ya eme. Nna ya ma amakwa m. Ọ bụrụ gịnịzi? Ya, ọ bụ ihe Ogechi zitere ka i tere ihe a. Ka nke ya esokwu na-eso. Ọ bụ na pastọ, ọ bụ na ihe pastọ kwuru arụ ọgbakọ nke Ogechi ka m ji eso. Ee? Ka nke ya eso eso n'ime ya. Ebee ka m kwụ akwụ? Nna anyị mana onye Chukwu tere mmanụ nyere m nyere nye ihe alụlụ. Onye nyere m ya. Hey! Mana Ogechi ziga etene n'ihe a. Na nke ya eso eso. Ee? Ihe nwa akwụkwọ gị nwere ike were. Hey! Oh! Si mụ bụ nwunye ya ka o bulete unu ma m jegotele m ụlọ ọgwụ na ahụ adịrị ya ịnụgo nya ga-ebu mbata n'ọzị ka m jegote ọgwụ ịnụ. Ọ bụla ofu ụzọ anyị si anaghị isi egote ọgwụ. Ee, o weze mana ọ bụrụ ebe a ka m na-eji egote ọgwụ na ebe m na-eji egote ọgwụ bụ ebe a na ebe ebe nkụzi si na mana ebe a ka m na-eji egote ọgwụ unu so ka o bulete unu ọ na unu so na-ebulete unu ịnụ. Ama m onye ọwụwa. Mana ọ nụrụ unu site ka anyị gawa na ka o nwee ike gagote ọgwụ. Nwoke laa maka akpa ka idowe gị n'ụlọ. Dowe m akpa n'ụlọ. Ngwa nọ. Eche na ha abatago. Mba ha. Nna m, aje m elu m n'ụlọ akwụkwọ asị na ọlụtago. Sị ka m. Ọ bịakwa nke fụlụ. Hey! Ekpekwana nke a gịnị? Ha tụọ ọnụ ụmụ nwaanyị ajadu ime ejima. Ha tụọ ụmụ nwaanyị ajadu ime ejima. Chelu, chelu, chelu. Si n'ụlọ akwụkwọ kịta ifụ ha. Elu m ebe onye nkụzi sị na ha gbasago akwụkwọ ha nọ nwe ya naba amarọ m. Mana o nwere ike ọ bụrụ na ha bara nke enyi ya nwaanyị onye amị na abatabere nwa obere oge agaghị abata. Mana mba ihe mere na mma agawa ka mma ma ga-afụ ọbụna mfọ mbụ mmebichitekwa azụ. Ngwa na-eche ma mụ jee mfọ mbụ chitere. Sorry, ọ ya dị mma. Ụmụ ụmụaka na-abụ nna achọ chacha na-atago akọ ma nwee nke mfụ. Ha dị ha nke ọzọ dị ọcha. Ụmụ nke dị ọcha biko. Chineke. Chineke. Jesu. Ọ bụla ụdịrị ogbugbu a oge ezugbo ngwa ka anyị gaga mmiri na kwesịrị. Jesu. Jesu. Ihe ri ọba. Jesu. Ihe ri ọba. Jesu. Ihe ri ọba. Jesu, David. Jesu. Jesu, David. Jesus. Ihe ri ọba. Ihe ri ọba. Jesus. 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 Ihe ri ọba. Ihe ri ọba. Jesus. Ndị a ji mebiri ahụ ihe ri ọba nọrọ ebe a. Tọpụ ndị a ka ha laa. Tọpụ ndị a ka ha pụọ. Jesus! Jesus! Hey! Okay. Okay, okay. Maazị Ndụ, nke a ịchọ wee bịa, ọ dịkwa na mma? Ka ihe na-eme? Enwere m nsogbu. Nsogbu kwa? Nwunye m ahụ adịghị, ana m achọ nọ n'elu ya, ana m achọ ụmụaka m achọ. Ha jere akwa afọ ha. N'ụbọchị nke a bidokwa? Na nke a nke tinsi taa, tinye nwube ebe agbara tinsi nwunye aka na-agbara ya, were tinye ya nọ na-ama nke nwunye m. Nsogbu adị, nsogbu adị, m ga-ewepụta oge bịa. Ihe ga-ekpere. Nsogbu adị, ihe mere wo emesịa ka m bịa. Uchechi. Ogechi. Hey! Ọ ka m si jee. Eje ebe a gba ebe a gbara n'elu ya gbara. Na-asị gịnị dị ihe nke a? Gị na ji ụmụaka. Mba. Nnukwu ihe mere anyị o. Mana ana m ekene Chineke n'isi ezinụlọ a. Ana m ekene Chineke onye anyị ji aba mba. Ana m ekene Chukwu Okike onye kwụ anyị n'azụ. Baba, ị ma na ka anyị na-eje onye ọgbatumtum bujere anyị akwụkwọ. Na mbunata, nwa nwoke kwụsịrị moto ụgbọala ya. Ọ sị na nwoke a na mpa anyị si ka nwoke a bunata anyị ka nne m bụ onye ụgbọala jee onye ọgbatumtum jee gote mmanya ọgwụ na arụ adịghị. Anyị abanyezi ụgbọala anyị amazi ife na-emenụ onwezi ife na-eme na anyị ma mana ebe a nwetaziri onwe anyị bụ na n'ụlọ alụsịrị alụsị ife anyị na-anụzi bụ gbuonụ ha gbuonụ ha. Ọ bụghị n'isi m, ọ bụghị n'isi ụmụ m. Chineke, ana m ekene Chukwu Okike maka na akwụkwọ nsọ si na onye ọbụla tụkwasịrị obi na Chineke n'ifere agaghị eme ya. Ee, Chukwu wee nụọla m ọgụ. Nna anyị dị asọ wee buolu m agha. Hey! Hey! Papa, papa, ịma na ọ bụ na ọ bụrụ ekpere oge Chukwu kpee, papa, ịma na ndị a ka ebelisi gị. Ọ bụghị n'isi ọmụmụ, ọ bụghị n'isi unu. Uchechi. Ka ihere mee gị n'ụwa, ihere mee gị ma gị na ndị otu gị, ka ihere mee gị mmụọ ọzọ, ka ihere mee gị n'ụwa, ihere mee gị ma gị na ndị otu gị, ka ihere mee gị. Ezinụlọ ndụ, kedu ka mere? Dịka ka isi gakọrọ m maka nsogbu na-eme n'ezinụlọ gị, ọ bụ n'aka ndị ka ya bịa kpere unu ekpere ka nsogbu unu wee na ka Chineke were anyị ezinụlọ gị. Ọ bụ n'aha Jizọs, ọ bụ n'ike na ọbara Jizọs. Ezinụlọ Chineke ụmụ ga-abịago n'oge awado ugbu a n'ụwa. Nna ya batago n'ezinụlọ alụwa ka ekpe ekpere. Otu ọbụla ha sonye nsogbu ka ọ daa n'aha Jizọs. Mmụọ ọjọọ nọ n'ezinụlọ ka ọ daa n'aha Jizọs. Bịa nwoke ọjọọ, ka efi na-eme na be anyị. Onye ka ịbụ ịkpọ onye Chukwu tere mmanụ nwoke onye ọjọọ? Nwoke onye otu nzuzo. Onye otu nzuzo ka ịbụ. Ọ bụ mmụọ ọjọọ na-enye gị nsogbu. Ịbụ onye ihe esogbarakwa. Akwụkwọ nsọ si dike ọbụla nke na-esitere na nyanwa bụ Chukwu ga-ama n'iyi. Ọ dịwa mere ya ọya ọnwụnwa anụ. Ndị bịakwara ikpe ekpere. Mana enye gị iwu n'aha Jizọs ka ike ọbụla nke na-esitere na gị pụọ n'aha Jizọs. Maka na akwụkwọ nsọ gwara m sị na ọ na-ego m iwu, ọ na-ego m ike nke iji wee na n'iyi ihe ọbụla nke na-abụrụ nke na-esitere na Chukwu, ihe ọbụla nke Chukwu na-edoziri ike ọbụla, ike ọgwụ, ike nyanya, ike ịṅụ ọbara ka ọ na n'iyi n'aha. Bikonu, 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 merenụ m ebere, bikonu, gbagharanụ m, bikonu, merenụ m ebere, n'ọkwanụ ndị otu nọ na ya o, ndị otu nọ na ya o, ndị otu m ji arụ ọrụ, onye sịrị m na m ga-eweta mmadụ ka ọrụ m wee na-aga n'iru. Mmanụ ndị otu m nyere m, mmanụ a nyere m mma uche o tere n'arụ, biko nụ gbagharanụ m, onye m butere ọya n'ahịa mma uche, biko nụ gbagharanụ m. Nne nke m, biko nụ, o metere ọtụtụ ndụ ndị mmadụ n'iyi. Agwa m gị ete na mmanụ a. See, ọkwa mmanụ a na-aya ga ifu gị ya. Ekene dịrị gị Chineke. Chukwu onye ebere ọma m. Ihe mere iji si ụmụntakịrị tụfusie biskit nye ha maka ncheta ọmụmụ. Ị nọ n'otu i wee tinyesi ife na biskit ahụ chọọ ka ike mụ na ụmụ akwụkwọ ibe m biskit a ka i wee were ọhala wee banyechala anyị n'otu. Jesu, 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 ọ na ọbụla eziokwu. Oke mmiri, oke mmiri, oke mmiri. Kedu ife ejibere nwa onye wetara ife anyị kwuru dịka anyị siri ya? Pastọ. Oke mmiri, enwere ka ọnọdụ nsi wee dị, mana m ga-eweta ya. Onye nkụzi. Oke mmiri, o nwere ka o si wee dị, mana m ga-eweta ya. Importer. Oke mmiri, ife karịrị nte gbakwutere nte. Ego igwe. Oke mmiri, nke m nwetara gbanahụ. Naanị mkpụrụ abalị abụọ ka ọ fọdụrụ Onye na-eme dịka esi welekwu ya, ịbụ ifesa ya n'azụ. Nekwe ya. Onye mara nke ọ na-eme ya ngwa ngwa. Emebi ife na-ala arụ, ebe adịgachie. Babuzba! Babuzba! Obi adụ mma. Kwa na nke nwanne m nwoke ga-asị kịta. Eche m na-agwa ya maka na-adị n'ụzọ ụzọ Amaeke. Onye ka njekwuru ya. Achọrọ m ịrụ filling station ebe ahụ. Mana ọ jụrụ ajụ. Sị ma chọrọ ịgbakọ aka narị anị ya na ya ji nwekwa ụmụ na-abụ n'ọsọ ana ya nwere nke aka gbapụ ọ na-akọtọrọ ebe ahụ. Ị gwakwara ya na ego ka ị ga-enye ya na ya ma. Agwa m ya na m ga-enye ya ego, m ga-akwụ ụgwọ. Gwakwa ya sị ya nye ya ego ahụ, ogwokwara ya, ya were ya gote anụ ọzọ. Ma chekwa, biko, nwunye ya ajọ nwaanyị ya, nwunye ya, ọnụ ya nọ. Okwu agwụgwọ, ọ bụrụ na ọ na okwu agwụgwọ. Nwaanyị ya bụrụ ezigbo mmadụ, ọ nwaanyị ya na-edukenye ya ife ọ na-eme. Nwaanyị ya na-edukenye ife ọ na-eme. Mgbe ka ya emezi kịta, banyere ya. Ama ama na ana ama ebe kwesịrị ka rụọ ihe a chọrọ. Mana ife ọzọ nchọrọ ime ebe ọ bụ na ụzọ nke a emechigbo, ị ga-achọkwa ụzọ ọzọ site na ịkpọrọ Okoro ọjị pụọ n'ebe nwunye ya nọrọ. Ya bụrụ ihe ego ọ ma na m ga-enye ego, ọ ma na nzukọ eme, mana ọ jụ nọ na ya amaghị ana ma m ihe m ga-eme a na-adụ m. Ụzọ nke a mechie, nke a banyekwa. Ya bụ ihe mere. Ọ ife ya eme. Ya bụ na ana m agba ka mgbọrọ nzukọ na nke ọkọta. Nhazicha ya. Adịkwa m aka elu obu. Ngwa, aruo ụlọ. Okolo okolo. Ya bụ ihe m na-agwa tachite obi, machite obi na ọ na-abụ onye ọbịa ọ dịka o nwere ihe o mere, ma o nwere ihe o mere ọ kwara onye buru ọsọba nsọ. Ya na ihe na-ekwu ihe mere eme emego, ọ kpọrọ ufọrọ bụ onye na ife ahụ eme bụ na mma enegharịba anya gwakwuo ndị ya enegharịba ka a chọọ obere nwa, maka ama nọọsụ ụnọsụ owu adawonu akpọta obere nwa gị na ya na-ekwugheri ọnụ. Chọrọ ya obere nwa. Ada nwa ya mere mmiri ọnụ ka nne. Ka mkpụrụ ya akpa enyi. Kedu ihe a na-ekwu? Adịghị a na-ekwu. Uju.